Ndewonu ụmụ Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe si ewetara unu ozi a bụ na sim.ha asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Unu lee anya, otu n'ime ihe ndị na-akpọtụ n'efere mba ụwa kamgbe ụbọchị ole na ole gara aga bụ ihe gbasara nwanne anyị nwoke Akwa Ọkụkọ Tiwara Akị ya na otu nwa dibịa bụ onye tọrọ ebule nke o wepụtara o ji wee mee ihe ịma aka ụbọchị o mepere ụlọ oriri na ọṅụṅụ na ụlọ ezumike nke ọ rụrụ. Ya bụ ihe bịaziri n'afịọ mana akpọtụ n'efere mba ụwa kamgbe izuụka gara aga o mere. Ọtụtụ ndị mmadụ ekwukwala n'uche ha na ya bụ okwu. Ụfọdụ si na Akwa kwesịrị ịkpụnye ya bụ nwata nwa dibịa ebule na ego nke ekwere na nkwa n'ihi na o meriri ya bụ ịma aka, ebe ndị nke ọzọ sikwa na o nweghị ego ọbụla maọkwa na ebule ọbụla Akwa kwesịrị inye ya n'ihi na ya bụ nwa dibịa esoghị usoro a sị ka e wee mee ya bụ ihe ịma aka. Ka ya bụ ihe na-akpọtụ, Akwa Ọkụkọ na onwe ya apụtakwalanụ n'ọba ozi efere mba ụwa ya wee kwuo ụfọdụ okwu o kwuru ebe ahụ bụ nke o jiri sị na ya bụ nwata nwa dibịa esoghị usoro ya wepụtara ọ sị ka e wee mee ya bụ ihe ịma aka. Mana nke ahụ weziri ọtụtụ ndị mmadụ iwe, tụmadụ ụfọdụ ndị mmadụ bụ ndị na-akwadobu ya na mbụ n'ihi otu o si kwuo okwu na ya bụ ihe onyonyo ebe ọ kpọrọ ya bụ nwa dibịa small boy. N'olu okwu ya dịka o si kwuo, ọ sị abịagodo ọsị na ọsị tọwa ebule ma ọ da small boy ma ike ya kachazi ike ndị niile bịara ebe ahụ ọ ga-eji bụrụ nyanwa ga-eje magburu ebule. Nke ahụ mere ọtụtụ ndị mmadụ ji wee gbaruo iru n'ebe Akwa nọ. Mana ka o si na-adị, anyị abịaghị ebe a ikpe onye ọbụla ikpe maọkwanụ ịma mmadụ ikpe, kama oke na ọrụ dịrị anyị bụ iwetara gị ihe niile bụ nke ị kwesịrị ịhụ n'ihe ọbụla mere, ka gị onwe gị kirie ya ma werekwanụ anya okenye ji ahụ ihe wee hụ ya, n'ihi na a sị na okenye ji anya ama ọka chara acha. Ya mere kamgbe ya bụ ihe na-aga, anyị na-egwu ala ma na-achịpụta aja ka anyị mara ma anyị ga-enweta ihe onyonyo ebe a mara ya bụ ọkwa tupu ya bụ ihe ịma aka ebido, ebe a mara ọkwa sị na lekwa etu a ga-esi mee ya bụ ịma aka, lekwa etu agaghị esi mee ya bụ ihe ịma aka. Kamgbe anyị gwuore ya bụ ala ma chịpụtawa aja, o nwere otu ihe onyonyo bụ nke anyị nwetarala, bụ ebe Akwa nọ kwuo okwu maka ya bụ ihe ịma aka mgbe a ka na-akwado mmemme imepe ya bụ ụlọ. M ga-achọ ka ikiriere m ya bụ ihe onyonyo, ikirichekwa ya ka anyị laghachite azụ. Daalụkwa, ngwanụ lere ebe Akwa kwuru ya bụ okwu. 31st bụ maka triple P nya ka anyị nọ na ya kịta. Bọsị emepe họteelụ a ga-amakwa ebunu. Ọ bụrụ na ị nwee ife ị nwere ọgwụ welu bịaba, maka na onye ọbụla tọrọ nya bụ ebunu a ga-enye the sum of 5 million naira. Gbaa mbọ isi niile na-eme odogwu, niile na-eme ọkanga, n'ọgụ ka Chineke zipụtara n'ụwa ka inyebe aka, n'ọgụ bụ ejesi agwụ bịaba. Anyị na-eche o meaning of Ịtọ Ebule bụ emume eji ama ndị bụ odogwu. Odogwu abụrụ n'ọnụ, odogwu abụrụ gaghị na-eme n'oyibo ya menwu ka nte. So a ga-edebe ebunu ahụ n'elu tebụl. Inwe ọgwụ jee mee ka ọ rituo n'ala, jee tọtuo ya n'ala. So ya adịla ụnụ mma. Akwa ịhụla ya bụ ihe onyonyo. Na ngwụcha ya bụ ihe onyonyo, o nwere okwu Akwa kwuru. Ọ sị na ụbọchị ahụ onye ọbụla nwere ọgwụ ya were ya bịa mee ka ya bụ ebule rituo n'elu tebụl. Ya bụ nke mbụ o kwuru. Kwukwasịkwa ọzọ sị ya bịa ma kpotuo ya bụ ebule maọkwa na tọtuo ya bụ ebule otu o siri sụọ ya. Nke a bụ nke anyị nwetarala ugbu a. Gị nwa bụ onye na-ekiri kiriri ihe onyonyo a, gwa anyị ihe ibu n'uche. Ma ọ bụrụkwa na o nwere onye ọbụla nwere ihe onyonyo ebe a mara ya bụ ọkwa ụbọchị ahụ e mere mmemme tupu ya bụ ihe ịma aka ebido, ebe e kwuru na ọ bụ sọsọ ọgwụ ka a ga-eji akpọtụ ya bụ ebule ma ọkwanụ sị mmadụ emetụla ya bụ ebule aka. Ọ bụrụ na o nwere onye nwere ihe onyonyo ebe a mara ya bụ ọkwa, maka ọtụtụ ndị mmadụ makwana ụfọdụ ndị mmadụ si na a mara ya bụ ọkwa tupu ya bụ ihe ịma aka ebido. Ihe a bịara ebe a bụ iwetara unu ozi. Ọ bụrụ na ị nwere ihe onyonyo kwuru etu ahụ ma ọkwanụ ebe a mara ya bụ ọkwa, tụọrọ ya bụ ihe onyonyo na akara WhatsApp nke na-ahụ n'iru ihe onyonyo a ugbu a, ka anyị wepụtakwana ya ka ọha na eze hụrụ.
n'ihi na ihe anyị nọ bụ nwa mmụọ emegbula nwa mmadụ ma nwa mmadụ emegbukwala nwa mmụọ. Ebe bere ugobere, nke si na ibe ya agaghị ebe nkukwakwa ya. Daalụkwa gị onye na-esonye bụrụ anyị esonye, ekelekwa gị wee na-asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji mara na nke o ji kacha mma. Ekpere mbụ na Chineke nna ga na-agọzi gị, na-etinyere gị aka n'ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na aka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka ị na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya ya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m ya ma tọkụma. Igbo ndị nwe m, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma ise. Ngwanụ na-atụsara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị m aka na share button ya mara gị mma ozugbo. Ndị nke m, daalụkwanụ.